Nem tata wa akụkọ pi ya enwere m akụkọ m ga-akọrọ unu biko chem lụkọrọ anyị na anyị na-ege ntị nụrụ ife ị na-ekwu ma ọ dị mma ma ọ dị njọ otu nwoke bịara di ya m wee kọrọ m ịkọta wee kọrọ m ka nwunye ya si na-eso ụmụ nwoke ọnya bụ akụkọ m nwere ịkọrọ unu owosili osuso nwunye ya na nwunye ya ebiela for almost 20 years and ọ chịla since 20 years ya nwaanyị a na-eso nwoke ya na-edi la BP lemi ọlachi ime stroke ego nya ala akpata lee ama ihe ya na-eme ụmụazị ihe na-ewutezi ya kịta bụrụ ụmụazị ụmụ ya nwa ya nke ada na mama ya na ahịa ofu nwoke nwa ahụ wee dịrị nwoke ahụ ime mama ya na-emesị na ọ ga-alụ ya nya wee sị mba wee bịa kpọọ ndị ụmụnna awele ekpe wee bịa wetere anyị ikpe a wee sị ka anyị fọ na ya sị ka ụwa nọ na o nwere ndị ga-anụ akụkọ a na-akọta mara na onye a na-ekwu maka ya even without me ikwu ebe o si na o nwerego ndị ma onye a na-ekwu maka ya ọ sị na nwunye ya na-ere alụ ere mmanya onwezi nwaanyị a eje ugbo ọ dị akọkọ ugbo ọ dị akọ ugbo nwaanyị a na-ekwu maka ya adị akọkọ ugbo ọ lọla vileji karandọn lọta ahụ mma ọkwa ihe nwoke m kwuru ihe a bụ akụkọ wee o siri otu a ka o si ejedoro ụmụ nwoke ndị ụmụazị ya mpụcha moto lọta otu a ka o si epiogharị be ha leifugoro ka o si ebesa ha leifu ka ọ ga-esi jebie ha ọma n'ihu ya nwaanyị a wee na-asị asị na ị na-ege vidiyo m wee na-asị na ọpịpịa ka m gwa gị Chineke na-apịa mmadụ ọ pịacha gị ọnya na-eme ụfọdụ na-awa achọ ikwu eziokwu agbapụsị ịpazịsị biko ka ha kwuo m ala etigbu mmadụ di gị afụjuola anya ekwekwara ka disman nwụọ n'anya mmiri ijiri aka gị na-agasa ụlọ ị ma na ọ bụrụ na ịkpọnyecha nwa kpọrọ nwa akpọnye nwa ahụ dị ime ị na-achọ ịkpọrọ ya kpọnye nwoke ị mara gị na ya na-edina nwoke anụ ga bụsọ ọ gara edina ọ hapụrụ nwunye ya lee edina ya na ị chọrọ ime nwa gị second wife ole edina nwa gị ọ bụ sọ ọgụ nwa na nwa gị ka ole edina ọ ka nwere ndị ọzọ ọ ka ịfụrụ ụwa mmebi n'ezie na ụdị akụkọ m bịara ịkọ ka ịfụrụ ụwa emebigo a na-akụ ya ọdụ ka fim ihe akwa ndị be anyị na-eme wee sị ka m bịa were olu ndị olu be anyị wee bee akwa anịnị ka m bee akwa anịnị a weta onu be anyị ị na-ege vidiyo m ị na-anụta ihe m na-ekwu taa i wee bụrụ na onye Igbo anyị wee bụrụ onye Igbo na-elo ndị ilobe ndị jiri ofe ọha ilobe ndị jiri ofe onugbo ilobe ndị hel jiri ofe ọkọrọ ilocha anya lodi ya i wee sị na ị ga na alọdụ dị gị kele eme ihe arụ na-eweta ihe arụ n'obi gị nwaanyị nne nwaanyị ole ji aka eweta ihe arụ n'obi nne biko ekekwana nwa gị di gị na ha akpagharị ụmụnna jụgo na ahịa eke so amarago m na onwe ihe ga-eme ka eke ya dị mana nna ya gịsị gị kwụsịkwa ọpịpịa na-adị ụtarị Chineke na-abịakwa ee enwe ka nkwukwu onye sị enwe ka ahụ nkwu okwu ụfọdụ asị na ọ na-agwụ nkwu onye ọ dị ka ga-asị na m nwere nwayọ okwu ya na-eji nwayọ ekwu ya isiri ike ilo ndị ọkwara ọrụ ka isi eri nri onweghị onye ga-asị na o toola eto na ọma ihe ị na-enyere nwoke aka azụ ụmụ ya baa ya ịnata nwoke ọzọ jari ya otele ijari ya otele nata ya ego ị bịa were onye di gị ọ bụrụ na ị mara na ọ na-egbu nwoke ọ bụrụ na ị mara asị ka nkọwarụ gị ka nkọwarụ gị ka m nụzie your statements onye ga-ebutekwa vidiyo a back maka di gị sị na ọ ga-eme eki shọ na igere ihe a kwuru gee m ọkwa arụ pụta na arụ ịpụta taa ka bụ ụtụtụ ịpụta Chukwu ga-agbaghala ya ọ dị gị mgbagharụ nke a bụ nnukwu arụ unu maka gị na dị gị unu mara nke unu na-eme gbasoro Chineke bịakute Chineke chịpụ ajụ agwa ọ bụ nwa ga-achịpụ ya a na-asị na ndị na-ekpe Chineke na ha na-emechazi ajụ ihe my sister enwe ndị adị eme ajụ ihe sorokwa na ọkpụrụ adị eme ajụ ihe